be anyị daalụ nọ. Enwe ihe m chọrọ igosi unu. Ọ bụrụ na inwe picture ịchọrọ add na social media or na o nwere something ị nwere ọrụ ị nwetara, they demand your picture ị add ya na their website. They allow na ọbụna your picture pere mpe na pere mpe, ị nwere ike ime enlarge. So achọrọ m igosi otu ị ga-esi wee expand the small picture ka o nwee ike reach the demand ebe need ya. So ihe ị ga-eme bụ ịbịa na the picture. For example, now this picture now, you right click here, go to edit, then if you gonna resize, click resize, okay, make sure that you select a percentage, then click here where the 100, change it to let's say 140 and click OK. Then you click here file, go to save as JPG, make sure you save it as JPG picture, come up as original, then save.